Akwụkwọ Joshua isi nke 4. O ruo, mgbe mba ahụ niile gabigasịrị Jọdan, Jehova gwara Joshua okwu sị, "Werenụ n'onwe unu ndị ikom 12 sitere na ndị m, otu nwoke n'ebo ọbụla. Nyekwanụ ha iwu sị, gbupụrụ onwe unu n'ebe a n'etiti Jọdan na ebe nguzo siri ike nke ụkwụ ndị nchụaja, nkume 12, gbubiga ha n'etiti unu, dọba ha n'ọnọdụ abalị ahụ ebe unu ga-anọ abalị taa." Joshua wee kpọọ ndị ikom 12 ahụ, ndị o doziworo site n'ụmụ Izrel, otu nwoke site n'ebo ọbụla. Joshua wee sị ha, "Gabiganụ n'ihu igbe Jehova bụ Chineke unu ruo etiti Jọdan. Buliere n'onwe unu nwoke ọbụla otu nkume, tụkwasị n'elu ubu ya, dịka ọnụọgụgụ ebo ụmụ Izrel si dị. Ka nke a wee bụrụ ihe ịrịbama n'etiti unu. Mgbe ụmụ unu ga-ajụ ajụjụ n'ọdịnihu sị, 'Gịnị bụ isi nkume ndị a n'ebe unu nọ?' Unu ga-asịkwa ha, 'N'ihi na e bipụrụ mmiri Jọdan n'ihu igbe ọgbụgba ndụ Jehova. Mgbe ọ gabigara Jọdan, e bipụrụ mmiri Jọdan. Nkume ndị a ga-abụkwara ụmụ Izrel ihe ncheta ruo mgbe ebighị ebi.' Ụmụ Izrel wee mee otu a, dịka Joshua nyere ha iwu. Ha wee bupụ nkume 12 n'etiti Jọdan, dịka Jehova gwara Joshua okwu, dịka ọnụọgụgụ ebo ụmụ Izrel si dị. Ha wee bubiga ha n'etiti ha ruo ọnọdụ abalị ahụ, wee dọba ha n'ebe ahụ. Joshua wee guzo nkume 12 n'etiti Jọdan, bụ ebe nguzo siri ike nke ụkwụ ndị nchụaja ndị na-ebu igbe ọgbụgba ndụ. Ha wee dị n'ebe ahụ ruo taa. Ndị nchụaja ndị na-ebu igbe ahụ na-eguzokwa n'etiti Jọdan ruo mgbe e mezuru okwu ahụ niile nke Jehova nyere Joshua n'iwu ịgwa ndị Izrel, dịka ihe ahụ niile si dị nke Mozis nyere Joshua n'iwu. Ndị Izrel wee mee ngwa gabiga. O ruo, mgbe ndị Izrel niile gabigasịrị, na igbe Jehova gabigara ya na ndị nchụaja n'ihu ndị Izrel, ụmụ Ruben na ụmụ Gad na nkera ebo Manase wee gabiga n'ihu ụmụ Izrel chịrị ihe ekike agha dịka Mozis gwara ha okwu, dịka ọgụ n'ụzọ 5 ndị ejikere nke ụsụ ndị agha gabigara n'ihu Jehova ibu agha ruo ala ihe na-adịghị nke Jeriko. N'ụbọchị ahụ ka Jehova mere Joshua ka ọ dị ukwuu n'anya Izrel niile. Ha wee tụọ egwu ya dịka ha tụrụ egwu Mozis n'ụbọchị niile nke ndụ ya. Jehova wee gwa Joshua okwu sị, "Nye ndị nchụaja ndị na-ebu igbe ihe ama iwu ka ha si na Jọdan rigota." Joshua wee nye ndị nchụaja iwu sị, "Sinụ na Jọdan rigota." O ruo, mgbe ndị nchụaja ndị na-ebu igbe ọgbụgba ndụ Jehova siri n'etiti Jọdan rigota, mgbe ndị nchụaja sepụrụ ọbụ ụkwụ ha ruo ala akọrọ, na mmiri Jọdan laghachiri n'ọnọdụ ya wee ruchie akụkụ ya niile dịka na mgbe gara aga. Ndị Izrel wee si na Jọdan rigota n'ụbọchị nke 10 nke ọnwa mbụ, ma ụlọ ikwu ha na Gilgal na nsọtụ ọwụwa anyanwụ Jeriko. Nkume 12 ahụ nke ha si na Jọdan were, Joshua wee guzo ha na Gilgal. O wee gwa ụmụ Izrel okwu sị, "Mgbe ụmụ unu ga-ajụ unu ndị bụ nna ha ajụjụ n'ọdịnihu sị, 'Gịnị bụ isi nkume ndị a?' unu ga-emekwa ka ụmụ unu mara sị, n'ala akọrọ ka Izrel gabigara Jọdan nke a, n'ihi na Jehova bụ Chineke unu mere ka mmiri Jọdan takọrọ n'ihu unu ruo mgbe unu gabigara, dịka Jehova bụ Chineke unu mere oke osimiri Uhie nke o mere ka ọ takọrọ n'ihu anyị ruo mgbe anyị gabigara. Ka ndị niile nke ụwa wee mara aka Jehova
na ike ka ọ dị ka ha wee tụọ egwu Jehova bụ Chineke unu ụbọchị niile.